Nke a bụ Ịmatụ TV. Igbo ekene m unu, Igbo mma mmanụ. Ndị be anyị ekene m unu, Igbo anyị mma mmanụ. Unu amụ isiokwu anyị na ụbọchị taa. Isiokwu anyị bụ ụmụ nwanyị unu zukwanu ike, zukwanu n'ike. Ọ ya bụ isiokwu anyị. Amanụ ụfọdụ ga-asị nnọọ Ịmatụ ifo nwee nnọọ isiokwu efuru ego eweta n'ụbọchị taa na-awụghị ụmụ nwanyị unu zukwa n'ike. Nke bụ eziokwu na ngwunu nke bụ eziokwu nweghị ihe anya m na ntị m na-ada anụfọ na these social media platforms anyị nwere. Ụmụ ụfọdụ ihe ọ ga-eme efu iche ma ihe a wee egwuregwu, mana ihe na-eme eme, ihe na-eme eme, ihe na-agba agba ma ụkwụ ofu ndị ọ ihe na-eme n'obodo mụ na gị na-abụ nọ n'ime, ọ ihe na-eme na Afrịka mụ na gị na-abụ nọ n'ime. Oge ụfọdụ kwa ụmụ nwaanyị amakwa m ebe unu chọọ, ama m unu achọ ka m gbafuru unu agbafuru eche ekechagwana nka m gbafuo, mana amara m saịdị m ga-etinye isi maka ebe ọ na ntiri isi unu na ya. Ụmụ nwaanyị ga-asị na m eketekwa n'ụbọchị taa. Mana nke bụ eziokwu bụ nke na-ewukwanụ nke taa. Ọ dị unu ka ọ dị possible, ọ bụ eziokwu na ụmụ nwaanyị na-eje were Maggi cube na Knorr cube anyị ji eri nri wee na-etinye na-agbanye were injection mmiri ya jee na-adụnye n'ike ha. Ama m ụfọdụ anụgo ihe a, nwekwana ike ụfọdụ anụbeghị ya. Ọ ya ihe anyị chọrọ ikwu na ihe onyonyo nke anyị nwere n'ụbọchị taa. Biko ọ ga-amasị m ka unu nwee ndidi bido n'isi nenenu vidiyo a ka o ruo na ngwụcha. Unu ga-aghọta ihe anyị ji wee were isiokwu a bido na mmemme anyị n'ụbọchị taa. Biko n'ịga n'ihu, Ogu Emmanuel bụ aha m. Ọ bụrụ na ịwụ onye ọfụrụ na chanel a, ana m anabata gị ebe o buru ibu. Ndị ochie kwanụ unu mana ha afọ a eji m unu ụgwọ mbọ. Eji m unu ụgwọ mbọ ọ maka ndị bọtụ unu erubere isi o, mana ndị nke ọzọ mgbe emechara ka mụ na ha discuss ihe m ga-eji wee sort ha out, ghọtago. Biko ọ ga-amasị m ka unu gaa na ma YouTube channel Ịmatụ TV. Anọkwa na Facebook wụkwa ịmago fu Ịmatụ TV ahụ. Unu type ha anya n'ime Facebook ma YouTube, unu abido fụwa my videos, unu enweta my page. Ọ ga-amasịkwa m biko ọ ga-eme unu gaa n'ebe ahụ m kwuru Ịmatụ TV ndị a, unu ga-ahụ vidiyo ochie ndị ọzọ nwegasịrị. Gaa mee ni enjoy, all right, no free, nwe na-achaji ego, ịghọta. Biko n'ịga n'ihu na vidiyo na-eme ihe anyị na-aya since for some months now, whether ma ịgbari agba ekwe ma ekwere akwa ịgba ka gịnị. Ihe anyị na-aya since na social media, ihe anyị na-aya n'obodo anyị dị iche iche n'ala Igbo bụ mkpụrụ mmiri asịkwa mkpụrụ mmiri asị gị. Otu aka a na-eji ndị mkpụrụ mmiri ka a na-eji ndị akwụkwọ, a na-eji ndị mkpụrụ mmiri. So mkpụrụ mmiri bụ ihe anyị na-aya, mana anyị nọ n'ime mkpụrụ mmiri a, ụmụ nwaanyị eburu ọzọ bubata, ụmụ nwaanyị buru another format bata. Ọ ya mere anyị ji kpọọ vidiyo a ụmụ nwaanyị unu zukwa n'ike. Biko anyị emeghị vidiyo a ka anyị ji kọọ mmadụ ọnụ ma ọkwanụ ịmago condemn mmadụ ma ọ sị ka anyị jọji onye ahụ. Mba, kama anyị chọrọ iwepụta ihe nwere ike imebiri anyị ihe n'ọdịnihu, ihe nwere ike imekasịrị anyị plan n'ọdịnihu. Eziokwu, ụfọdụ mmadụ n'ime anyị adachọ ịma ihe a ọ na-eme ma ihe ọ chọrọ ime, kedu ihe o nwere ike ịpụta.
ma ọ na emecha that is ihe bekee kpọ consequence. Ụfọdụ achọghị ịma the consequences of ihe ha na-eme, kedu ihe o nwere ike ịpụta echi. Ama m eziokwu all your choice ibiri dịka otu i siri chọọ, ịmago live your life the way you want, onwe onye ọ gbasara. Mana ebe o si wee gbasa mmadụ emekwa elu maana gị na mmadụ ga-emecha mekọọ ihe ebe o si gbasa onye ọzọ. Ọ ya mere o ji dị ka anyị hapụrụ ihe dịrị anyị wee na-ekwu ihe onye ọzọ, but ihe anyị na-ekwu ihe dịrị onye ọwụna efughị eziokwu. Ị na-anya ọfụma dịka isiokwu anyị ama na ụfọdụ ụmụ anyị ga-ala gị ka ha dị otu a ma ọkwanụ dị otu a, ọ ga-amasị ha ka ha dị otu a. O nweghị ihe dị mma na-ada adị mma. Nwaanyị ọbụla ga-ala gị ka ọ chapụ achapụ, and ama na nwoke ọbụla na-ala gị ka ọ bụrụ na ọ na-enegharị anya, ọ bụrụ na ụmụ nwaanyị ọ na-afụ ụmụ nwaanyị chapụrụ achapụ, ọ bụrụ ụmụ nwaanyị dị mma. Eziokwu ha sị na ofu onye sị na mmadụ nwekwara ike iji aka gbuo onwe ya, mana abịa na iwu ji mmadụ iji aka gbuo onwe ya. So ama m na nghọta ihe mmenu, but ọ dịghị mma mmadụ iji aka gbuo onwe ya, ọ dịghị mma mmadụ iji aka gaa suicide. Mana o nwere ụfọdụ ihe ọ ga-eme, o nwere ụfọdụ agwa ọ ga-eme na-akpa odo anya na ihe kpachapụrụ anya na ịṅụrụ iyi na tọnda gbagbukwa gị ma nke a ma nke ọzọ, na ọ bụrụ na ijighị aka gbuo onwe gị na ị ga-ejiriri aka gbuo onwe gị, na onwe onye nwere ike ịnapụta gị na ya. Mana nwanne m nwaanyị, nwanne m nwoke, ọ dịghị mma. O nwere ụfọdụ ụmụ nwaanyị Chineke kechara were onyinye amara dị iche iche nye ha. Ọ bụrụ ụfọdụ ụmụ nwaanyị niile, onwe onye na-enweghị gift, onwe onye na-enye gị nke ya, kama o dipendere ebe isi na-afụ, o dipendere na angụl isi afụ ya. Onye ọbụla nwechara onyinye Chineke nyere ya, maka otu ọbụla ọsọ nwaanyị ya si dị, o nwere nwoke ga na-achaba n'anya. Otu ọbụla ọsọkwa ya si dị, o nwere nwoke ga na-achaba n'anya. Afụgo nwoke jee miti onye ngwọrọ. Ịmago ndị mmadụ na-eti, nna ka isi necha ụmụ nwaanyị ahụ dị complete na gịnị, ije ebe a wụ na ebe efuru ị ga-eje na nke onye ngwọrọ. Ọ sị nshọ ka m gwakwa gị nke bụ eziokwu, na ọ na ijecha na nke onye ngwọrọ pụta, na ọ na ị naruo n'ụlọ iwere ụkwụ dazi were aka gbajisie nwunye gị ụkwụ, dazi were aka kwụọ nwunye gị ngwọrọ. Nna nwe ofu ihe mma na-agha afụfọ n'ụwa, biko ụfọdụ nkata si ka mgbafu pụta ma m saịdị na-etinye isi eti nwe mmadụ na-ara afụfọ biko. Mana ya dịwa ebe o si enyekwanụ m ọṅụ na onwe m wụ na otu a nnọkịta egburugo m ihe m na-eri, ịghọtago, anụgo nwaanyị gbaa akwụkwọ chere ụmụ dịka otu Chineke si chọọ ya. If not, ọ bụrụ na ọ bụghị ya, aka m ebidogo ịmago nyowe ma suspect ministry nwunye m, maka ihe m na-afụ kịta ọ dị egwu. Ihe ụmụ nwaanyị na-ekonuko, ihe ụfọdụ ụmụ nwaanyị niile, ihe ụfọdụ ụmụ nwaanyị na-ekonuko kịta ọ dị egwu. Ama m esi etu esi eti ihe ọnụ. Nnọkọta oge ụfọdụ si na ọwụrụ fada na nje na aha fada ngachi fada, mana afọ na-efe nweghị ebe fa adịghị that side. So nsị ka nsi ebe a pụtawa. Ana m aghọtazi ihe na-eme eme na ihe anya m na-afụ na ihe ntị m na-anụ, egwu dị n'ahụ. Mgbe ana m bịa na-ebe osu sị na nwebekwa ihe m na-afụbeghị n'ụwa, na nwebekwa ihe m na-afụbeghị, otu ụwa dị na nwebekwa ihe m na-afụbeghị. Amabeghị na enwebere ihe mkpara aka akpasef aka ji gote binsi egote ọfọ ibido kwa ọwe ha. Aka na-ekwe binsi ọnụ n'ime ahịa na-edewe ahụ na ụdị na nweghị ihe mfụ. Ama m na-afụbeghị m nọtị na nwebere ya nete na ọ na mfụ. Efughị. So mbido ka nka na-ebido na-efu ihe. Mana ofu ihe njọ ka njọ ụfọdụ ụmụ anyị, biko kedu ihe bụ nsogbu unu? What is actually your problem? Kedu ihe unu chọrọ? Kedu ụfọdụ unu, gịnị ka unu chọrọ? Biko
ụfọdụ ụmụ nwaanyị kedu ihe unu chọrọ ka emere unu dị onlete ndịkwanụ mma ịkpụ n'ọnụ a bụ ire ewepụ ire ihe ọzọ na-abanye n'ọnụ a ọwụ na-ataghị ata eno ya eno dị onlete na na-akpụdebe n'ọnụ bụ ire ọ dịghị mma mgbe ọwụ na na-akpụ unu n'ọnụ ka ire mgbe ọwụ na na-akpụ ụmụ nwaanyị n'ọnụ ka ire ọ na-ewute m nke ukwuu maka enwe m ụmụ nwaanyị enwe nwanne nwaanyị enwe nwunye nwaanyị enwe otu na-esifo onwe staịlụ na-esifo wee nwee biko ụmụ nwaanyị biko unu emezina ka a na-akpọ unu n'ọnụ ka ire maka achọpụtara na ụfọdụ na-akpachapụ anya ga-amekanye ofu ihe unu kpachapụ anya unu ga-akọnukọ ofu ihe ka aya unu otu esi aya ọya eziokwu a sị na onye nwere ihe onwe enwekwa right ịpụta eme ya advertise ọwụ na Chukwu gọzi gị otu ụmụ ihe dị aṅa na-adịgasị mmadụ n'ahụ na-etinye mmadụ n'ahụ eche na ekwesịghị iji ya eme ka ndị ọzọ gbafuoro gị maka na onwe ihe idebe n'azụ ụlọ ma na onwe ihe idebe n'ihe ụlọ ị ga-eji nwayọọ and ofu ya na-aka ewute m imerime na ụmụ nwaanyị na-ebu ụzọ nke ịkpara aka n'ọnụ si kedu dịka nwoke ga-ala gị ka ọ lụọ gị ụgwa gị na ya ga-achọ nwoke na-ekwu eziokwu nwoke ma Chineke nwoke na-ekwu eziokwu true man o nwere ihe gbasara fake ikwesị ịdị n'ime the man ihe imerime n'ime ha na-achọ karịa amakwa m na ego the number 110 ha na-achọkarị mana ekwukwe nnukwu ha na ọ ga-agwa gị ihe ọ ga-eji atọpụ ihe niile ahụ ọ na-achọ nwoke dị real nwoke na-ekwu eziokwu maka onwe nwaanyị chọọ nwoke na-aghọ aghụghọ onwe nwaanyị chọọ nwoke na-eme otu a nwaanyị ọla chọọ nwoke dị original mana nkwa ka ọ dị nnọkọta ị na-achọ ihe n'inwe nwere ike inye mmadụ ị na-achọ ihe n'inwe gị so ihe a na-achọ ikwu na vidiyo ihe na ha eme secretly go for some time now o teghị ihe a mere nwere ofu anya na enyorịta ya mana enyorugo m ebe m kwesịrị ịmanye ọnụ na ya ọnụ a na-etikwa n'ebe a iji wee tie mkpu sị mba na ihe a adịghị mma mana enego m anya onwe choice ọ na enwe m choice dan ibupụta ya na social media here ama m ụfọdụ ndị mmadụ ejighị ekwu okwu na YouTube na Facebook ame m ji soro ka m nshia ya ka ndị ọzọ na-amaghị nwee ike mara nke na-eme eme mara ebe anyị nọ ugbu a ụfọdụ imerime na ụmụ nwaanyị adịskwa proud of ihe Chineke jiri kee ha ma ihe ndị o nyegasịrị ha adịskwa proud ha laikukwa otu Chineke siri kee ha ọ ya mere ha ji wee werezie aka ha chọọ ka ha kụzigharịara olu ụwa otu esi eke ihe maka ọ dịka Chineke oge ụfọdụ ọmachazi eke otu nsafụ ụfọdụ ụmụ anyị si eme fụnọt ka Chineke ga-esi wee nyecha gị ihe dị mma inecha ya anya iji aka jee mebisie ya iji aka mebie ya ugbu a imerime ụmụ nwaanyị na-ejezie were magi cube mụ na gị na-abụji eri nri nọ cube mụ na gị na-abụji esi nri na-eri ha were ha gbalie tinye na ihe eji agba nwando ihe eji agba injection were na-adọbịa n'ike ha wee na-ajụ nke ahụkwanụ gịnị orugo nke otu a kedu ihe mere na unu ji ebi ụdị ndụ a sị m na ihe mere n'ọnya nwa na-ewu n'ọnya ka ọ ga-eme iwere na-agbanye n'ike na-agbanye n'ike gị ukwu onye a na-ebu ibu ukwu ya na-ebu ukwu ya gbagote well efu hips ya wụrụ killer hips ya gbagote o yiri akwa ofi tie ya na ọ gafee ụmụ nwoke anya ha atọ n'ukwu ya nti ebe ka nsi ọkụkọ esi ba one chance nke na-eme eme kịta gwa m n'otu aka ebe a dị onwe dị no ka nke na-eme eme na arụ na-eme
ọ bụzie magi cube na no cube anyị ji esi ihe onye nwa ka unu ji werezie merụ pọmpụ eji apọmpụ ukwu n'ọka o wee buo ibu. Ọ bụ eziokwu, o nwere ụfọdụ ọgwụ, o nwere ihe nwere ike na-eme mmadụ, o nwere ụfọdụ ọgwụ ndị dọkịta nwere ike ide gị, a nwere ike itinye n'ike. Ihe eji etikwa n'ọgwụ a n'ike o so n'ebe oghere si dị n'ọnụ ahụ mmadụ. A na-ewekwa n'ụdị ọgwụ machiri ya wee tinye ọgwụ na ka a na-etinye ebe ahụ. Ọgwụ ifuru ndị dọkịta dere ga enwere ike itinye n'ike, ya na-akpọ that collection of ọgwụ suppositories, ọ ihe oyibo na-akpọ ya. Mana fọm ka magi cube na no cube si so na suppositories a na-ekwu okwu ya. This current madness of iwere magi na no cube wee na-agbaba n'ime ike gị, ama ya na-echekikwa echeki. N'ikwu eziokwu, ihe ya bidoro ebe 2018. Ije ihe dịka obodo dịka Congo Democratic Republic, ije ihe dịka Central African Republic, ije ihe dịka Cote d'Ivoire, Cameroon, Ghana. Ndị abụọ yuzo otego ha anọ into the ten na-apọmpụ ya ka ọ gbawa even ha chọrọ myself. Ọ ya ma iruo that side oge ụfọdụ onwe size ọ ga-emefu, ị na-ajụ, onwe ike na-ajụ ya n'ọnụ akụkụ gị, are we still brethren? Mana ugbu ọ batago na baị, mana ihe na-atụ m ụjọ otu o si bata na baị, otu ọ batago na Naịjirịa. N'ala Igbo, kedu otu anyị ga-esi ahandle ya? Because ihe na-atụ m ụjọ nke ala Igbo ihe ọbụla anyị mụtara, ihe ọbụla onye Igbo ma ndị Igbo jisi ike mụta, ha na-amụtagidekwa ihe ahụ even karịa onye kụziri ha datin. Ihe ọbụla anyị mụta, anyị na-amụtefekwa ofe, anyị na-agafe bọda na-ịmụ ihe ọbụla anyị na-amụ. Because otu a ka iberiberizm mkpụrụ mmiri siri bido, otu a ka o si bido. O jidego awa youth naanị iyi na-egbu otu esi egbu ewu. Because nji ekwu ya, anyị adịkwa good na-ekọpị ihe anyị amakwa akọpị, anyị na-akọpịkarịkwa ndị kụziri anyị. Ọkwa ya ka nji eti ya, unu tiwekwa na the same time. Ịwọchị ọ dịkwa m ka ihe ga na-eme na ọwụ na guys chọọ ụmụ nwoke na ụmụ okorobịa na-anụbeghị nwaanyị, nwekwa ike ọ bụzie na achị ịnụ nwaanyị na ha nwere ike akpọ nke nwaanyị ajụọ ya si ya, biko ewe n'iwe gwa m nke eziokwu, ihe a ibu n'azụ ụlọ ọ ndị ezie ka ọ ndị nke magi cube ka ọ nke nọ ọ folocom. Ha nwere ike na-ajụzụ ụdị ajụjụ ha, so adịkwala embarrassed maka na otu obodo si dị na. Ọ baghị uru ka anyị jee baba n'ime chemical component ma contents eji wee rụọ destin ihe o nwere ike ime gị n'ukwu. Ọ baghị uru ka anyị ga bawa side ahụ maka ọ ga-enye anyị ezigbote nsogbu. Maka ịba ebe ahụ, ị maala ike ihe ị na-ewere na-awụ n'okwu gị. Ịfụ na ihe eji rụọ magi na no cube ọ bụghị ihe a rụrụ ka ị were na administer, ka ị were na-atọchị n'ahụ gị directly, ka ọ fọ nke iwebịa n'ime. Biko, ama na enwe ụmụ nwaanyị ma ihe, enwe ụmụ nwaanyị mepere anya, ụmụ nwaanyị nwere ọgụgụ isi. Biko ana m ayọ unu na-esokwa na foolishness ya, this latest stupid fad, unu esokwala ya. Ọ ga-enyekwa ya ezigbote nsogbu. Unu free unu adọjia ya, ọ gafee. Maka na onwe onye na-eche echiche gbasara ihe dịka after effect ihe a nwere ike inwe n'ahụ gị after some time, after some years. Unu nekwa anya ọfụma. Aka m ewepụta ihu onye nwe okwu a, mana ama m ihe me nji achọ m iwepụta ya, mana ka m were godo ebe a maka ihu ya o make sense, ka m were ebe a because ihe a iji wee kụziere ụfọdụ mmadụ ihe. Unu n'anya, unu afụ ukwu onye bidoro ebe 2018 wee gbawa destin, nekwa otu ọ dị na otu ọ dị.
so ọ na ịlaikwa ka nke gị dị otu a ị na-agba ya makwa na ị na-encourage onye na-agba ya ma sọpọtụ onye chọrọ ịgba ya so onye chọrọ ịgba ya si ya si ebe a pụtaba na ọ dị mma na ọ ga-ala gị n'iyi mmanụ onwe m sef amakwụdị m ihe ha na-akọ akọ m ihe ọwa eziokwu ka ọ asị mana research m megoro about this thing many countries dị iche iche n'anya n'Africa efu na ihe a nke na-eme eme na ọ bụrụ ya ezigbo asị bụrụ eziokwu I don't know ma ọ ịmatụ ife amaghị mana ime mmadụ na-ekwu na ọ eziokwu maka na enwego people dị involve emegasị interview enwego ndị nke na-agba ya eme interview efughị so ọ bụ na ịbụrụ nwaanyị na-achọ ka nwoke notice na ị na-eme exist ọ bụrụ ihe a ka ị ga-eje gbanye n'okwu before nwoke achọpụta na ị na ya ọ bụghị ihe a otu ahụ ede o nwere onye ị na-echu ụra otu a chi siri kee gị o nwere onye na-eme ọlaba ochite gị ụra enweghị ike ime n'anya o nwere onye ị na-echu ụra eziokwu na ama m na ụmụ nwoke na like kwa ịmago ụmụ ihe nwe wet ndị a ụmụ ihe full muscle and so on and so forth ama na ụfọdụ ụmụ nwoke na like ya ịkwọlekwa imerime ụmụ nwoke na like dịka chi siri kee ihe otu chi siri kee gị imerime ụmụ nwoke na like ya so maka ụmụ nwaanyị na-achọ nwoke dị truth dị original echefukwana na imerime ihe ị na-eyuzu fake asị ka anyị tekiwe stọk go ya bido na ntutu isi ruo na ọkpa apịkwa ya ọfụma matụ ife ọpụtawa saịdị na-aga maka agha nwere ike ịda ka m pụtawa ka nsi ebe a pụtawa efuge so si ebe a pụtawa unu n'anya onye na-ahụ eyuzuru ihe a ahụ afọ ya Chineke kere mmadụ ahụ onye iberibe ọ ma otu o si mee ka shape mmadụ dị n'iche iche sizes adị n'iche iche nwee type maka na otu a ka o si wee kee ọchịchọ mmadụ otu a ka o si kee maka otu na otu onye dị onwe onye na-anwụrụ ya onwe onye chọrọ otu ahụ ọ dị choices taste dị different ọ na-adị n'iche iche ọwụ n'uche m unu eje na-amanye aka n'ihe ọ na Chineke kere hapụ na otu o siri kee ya o nwere izin o ji kee ya maka otu ị nọ ife ilu n'ụwa nke gị agwụgo o nwere nwoke nọ ọ bụrụ ụdị gị ka ọ na-achọ gị nwa nọ n'ụlọ ebe ị na-eru uju mana ụdị gị ka ọ na-achọ o ji mpanaka na-achọgharị gị up and down biko don't look down on yourself Chineke adịghị eme mistake o nwere somebody dị ready for you ma ọ bụ na iwetu anya na iwere Maggi cube na no cube were ejeje pijuo n'ike ga-enwere ike inye gị aka ihe ọ ga-adameji gị in life adagụ ya ọnụ ma ọ nwee ike ihe ọ ga-akọsụ ihe ọ na-akọsụ abụrụ obere ihe kpachapụ anyị jeje were chicken stock cubes gbalie ya etinye na injection mere gbaa n'okwu gị ka i wee na-eyi ụmụ nwoke egwu na-anakwa na-echeki akwa na-echeki maka ụmụ artificial preserved contents ya dị n'ime Maggi na no cube a adịkwa nshọ na ọ ga-enyere anyị aka n'ebe ahụ esi etinye ya maka o nwere ebe a rụrụ ka esi na-etinye ewere esie nri erie ya maka mgbe na-adịghị anya ihe efuru mkpu ifuru anyị na-eti na social media gbasara iji Maggi na no cube ndị a na-akwanye n'ukwu ka ọ gbagote o nwekwa ike ijebe mere anyị prices of Maggi na no cube ịghọtago ọ ga-adị oke ọnụ ijezikwa ịzụ ya ka i wee sichara nri ọntụ ịmanụ na onwere mọchị idebe ọntụ igo anụ ma ọ bụ azụ jos ihe ị ga-eji wee mix kọgbuo ya ka ọ dị ka a na-eme ijezu ezu enwe ike price ya dịka price drug bikonu si n'ebe a pụtawa ka ụmụ anya nwere ike ije gotenwu Maggi na no cube were esiere anyị ihe ka anyị rie maka onwe ka situation Nigeria dị kịta ihe agwụchago the only thing poor man ji manage ministry kitchen ya
akpachata ụmụ ihe magi cube ndị a akpachata ụmụ nọ cube ndị emesikọgbuo ya esicha ya bupute a na-aracha ire na-aracha everywhere dịka a na-eme ofu ezi na ọya ka ụmụ ya eji update applications to na ofe ha na ka ha ji update ya ebe ọ na from much money eji ego azụ ma ọ anụ biko ihe na-ekwu unu kwesịrị dị proud of ihe Chineke nyere unu. Be proud of it. Eje na-asị ka ikegharịa efugie ọ dịghị mma ka ije force onwe gị gawa on a suicide mission by iwe that kind of rubbish were ejeje wụba n'ime ike ka iwe dị ka onye maybe ka ịdị ka Miss World ka ọ dị ka Miss Nigeria ama onye na-achị iyi egwu. Biko ndị na-enene vidiyo a ndị na-eso ụzọ biko ọ ga-amasị m kedu ihe bụ opinion unu gbasara isi mgbaka apụta na ụfọdụ ụmụ nwaanyị na-embrace. Kedu ihe bụ uche ubi unu? Anụ na ụfọdụ ụmụ nwaanyị si na ọ rụrụ ha ọrụ, that's not work for them. Ụfọdụ sikwa na work ha. So imecha anya ifilo na ihe agwụchaghị ihe ị nwere ike ime before ụmụ nwoke notice gị na enyi ya. Then no know he decided they were prepared he face the music ihe ọwụna suye the after effect suye. Ekwe gosigo m unu ukwu onye trial ya unu fu ka ọ dị. Egosigo m unu. Biko ndị na-elele onyonyo a ọ ga-amasị m ka ọ na I meet here na comment section. Type ọnụ gwanụ m ihe uche obi unu ma na my WhatsApp page. Nọmba m na-apụta n'ihu screen ebe ahụ. Unu ga-ebe a gwa m ihe uche obi unu ọ ga-amasị m biko unu. Maka na anyị gba nkịtị ọ ga-enyekwa ezigbote nsogbu. Biko n'ịga n'ihu unu echefukwana subscribe na my YouTube channel Ima24 TV. Ma ọkwa na unu jee na Facebook unu click ebe de like Facebook page m wụ Ima24 TV. Unu ruo ebe ese mgbịrịgba notification bell unu apịa ya pịa ndị mgbịrịgba ahụ aka ka o nwee ike igosi unu ebupụtara unu film ọfụrụ na nwe video ọfụrụ na nwe mgbe ọ na wepụtara ya. Wekwanụ unu video a share ya tụsasịa unu video a keri onye ọwụna n'ikwu na ibe. Unu nwere ike save life. Unu nwere ike ịgbanwe ọnọdụ. Unu nwere ike change situation. Ndị be anyị kerekwa m unu ka emesịanụ.